Ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị nwaada Agbaraoma Uzommiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Asị m tata bụ nkwọ, gaziere onye ukwu, gaziere onye nta. Si nke ọma ka meela anyị ife ọbụla anyị tinyere aka ya na-aga. Isi na anyị ejere obodo n'ala obodo, anyị ga-azụ ka afịa mana ya na ka afịa. Si na onye chụba anyị ya daa, ka m si kwuo ya ka ọ ga-esi wee dị. Isiokwu nji maka ya wee bịa tata bụ maka olummiri. Ife mmadụ kwesị ime ma ife ị kwesị ime so that ịlụ olummiri gị ka olummiri lụ, ka ị nweta good result. Ka afọ Igbo ịpụta echi si na ya alụọ na ife a, na ya alụọ n'ife a, na ya alụ ife na-ebe aka n'ebe. Nke bụ eziokwu bụ na ndị mmiri bụ ndị, onye ọbụla bụ onye mmiri enwero ka ọ ga-esi wee nọcha n'ụwa without ya na ndị mmiri ga-akwụ. Maka gịnị? Ndị mmiri bụ ndị nke ya, afa nwere obiọma. Maka ife nji ekwu ife a bụ maka ụfọdụ ndị mmadụ na-asị ndị mmadụ ha bịa ka separate ha from ndị mmiri ha. Of course, ndị ụka emego anyị believe na ndị mmiri bụ ajọ ndị, na ha dị demonic. All mindset ndị ụka nyere onye ọbụla. Onya na-eme many people asị na ha chọrọ separate onwe ha from ndị mmiri. And gị nwa bụ onye achọrọ ịlụ ọrụ, ibugodi n'obi na ị chọrọ separate onwe gị from ndị mmiri. Cancel that ọrụ, o nwere isi. Ọzọ dịka ibi ya bụ dibịa ọbụla, afọ ọbụla ma pastọ ọbụla siri gị bịa ka o separate gị from ndị mmiri gị, onye ahụ bụ star hijacker, gba ọsọ. Maka na that person ọbụna ya na ndị mmiri nke ya akwụrọ, o nwere ka ọ ga-esi wee kpọrọ gị gaa na mmiri rụọ ọrụ mmiri. So mmadụ na ndị mmiri nke ya akwụ, ọ bịa sị gị bịa ka o separate gị from ndị nke gị. Ọ bụ na ndị mmiri dị njọ that bad, ka ife me na ya na onwe ya separate onwe ya from ndị mmiri nke ya. That is another topic for another day. Back to ihe nji maka ya wee bịa today. Nke mbụ bụ na ọ bụ na o nwee ụdị nlọ ị na-alọ, maybe na ị na-afụ mmiri na nlọ, ma na ị na-afụ eke na nlọ, ma na ị na-afụ onwe gị kuru nwa na nlọ, ma ịdị ime na nlọ, ma ifu onwe gị ebe gị na nwoke na-emekọ na nlọ. Nke bụ eziokwu na onye ụdị ha na-eme bụ sign mmadụ ji ama na ndị mmiri na-enye ya nsogbu. Ma ọ bụ mgbe ị bịa na-afụ onwe gị ebe ị na-eri nri na nlọ, ma ị na-afụ onwe gị in the midst of friends na nlọ. Ebugodo nọ ndị ma n'ụwa ma ndị na-amarọ, mana ị na-afụ onwe gị n'etiti ndị mmadụ na nlọ, ọ iji gosi na ndị mmiri na-enye gị nsogbu. Mana ka m gwa gị, bifo jee si nwoke ma nwaanyị ma ọ dibịa lụọ ọrụ gị ọrụ mmiri, ma isi pastọ ya ma elu gị ekpere ka ndị mmiri kwụsị inye gị nsogbu. Ife izi ya ime gịnị? Ị ga-agba afa. Anya the first step ị ga-etake godi, ị ga-agba afa miri emi, gbaa afa ọfụma. Maka gịnị? Na o nwere ọtụtụ mmụọ dị n'ụzọ gị. A ga-enye oke before enyebe ndị mmiri oke. O nwere ọtụtụ mmụọ a ga-enye oke before enyebe ndị mmiri oke. Oles ọ bụ na inyere mmụọ ndị a oke, fagbara ọrụ mmiri ịrụ. Onye a bụ ihe na-eme sometimes mmadụ asị na ya alụgo ọrụ mmiri ugbo na-abụ gbara atọ gbara anọ. Some dibias achọghọ ịgwa gị eziokwu. Some ndị kpọrọ onwe ha ndị ọrụ achọrọ ịgwa gị eziokwu. Ihe a chọrọ bụ that thing ị chọrọ ịnụ, ma ihe ahụ ibu n'obi wee bịakwute ha. That is what they want. Maka na ha ma nọ nke ahụ ibu n'obi wee bịakwute ha bụ nke ga-eme gị wepụta ego. Ị na-aghọta? Mebi na ị na-afụ ndị mmiri na nrọ, ijekwu dibịa ka ọ lụọ gị ọrụ mmiri. Nke bụ eziokwu bụ na mmadụ wụọ afa, ife ize ndị mmiri so n'ife ize na-apụta n'afa mmadụ. Ị na-aghọta? And ọ bụ na dibịa nwa si gị ngwa gị weta ego ka alụ ọrụ mmiri, ị ga-agba n'ọsọ weta ya ka ị lụọ ya ka ị dị free. Ọ bụrụ ya, mana ị lụọ ya ife na-ebe aka na-ebe, echi si na-elubuo n'ọrụ mmiri,
n'ilugbo ilu olu mmiri ilugo olu mmiri how many times na ọda aga. Nke mbụ bụ na ọ bụ na ndị mmiri na-enye gị nsogbu bifo ichebe isetụ ndị mmiri ife izi ya emebi ime gịnị ije nye chi gị nne. Chi gị bụ onye izize ị ga-eme gịnị, ị ga-akpọtụ setụlụ maka na chi gị ga-esoje kwụ ọrụ gị ngwọ mbọsị ahụ ị ga-ejide kwụọ ngọ. Ndị iche ebe nna gị na ikwu nne gị ị ga-asetụlụ fa. Ọ bụ na o nwere arụsị n'obe nna gị ma ikwu nne gị na-anaghị oke ị ga-asetụlụ fa. Ọ bụ na ngwurube nna gị bụ ebe e mere ọdịnala na gboo mebi onwe ọzọ onye na-echukwa ha, mmụọ dị na ngwuru a na-enye nsogbu, ị ga-enye ha ihe, ị ga-agbupụta onwe gị from abụmọ na first. Ọ bụ na arụ dị n'ụzọ gị ya akpụ alụ bifo ikwuo gịnị, ikwuo okwu ọlụ mmiri. Ọ bụ na imechi ihe ndị a niile ma ị ga-abịa, ndị mmiri nwere obiọma, enwere ike ime gịnị ije kpee ire ọma. Ọ bụgodo isef na ịrụcha ọlụ mmiri a ya ịlụcha ọlụ ndị a, mezie chi gị, mezie ndị ichie gị, mezie arụsị dị na be nna gị na ikwu nne gị, kpụọ alụ ma ọ bụ na alụ dị n'ụzọ gị, wee mezie mmụọ dị na ngwurube nna gị. Ndị mmiri ikpegodo ire ọma ifu na ịma nwezi much problem. Ife ga na-ayọzi ndị mmiri ka otezie gị ego ka isetụlụọ ha properly. Maka ndị ọ na-agba eme ha gbara ọsọ were ije si na ndị mmiri bụ izize. Isetụlụọ ndị mmiri, setụlụọ chi gị aya agbarụ ya maka na ọchị bụ ụzọ chi ji oke. Ọlụ mmiri a na-ekwu okwu ya ihe a bụ marriage in reverse. Marriage in reverse onye bụ ọlụ mmiri a na-ekwu okwu ya. Ị na-aghọta? Maka gịnị? Ọ bụ na ị na-eji ịnụ nwaanyị, ọ bụrụ na nne gị so eji ịnụ nwaanyị, ma ọ na di na-abịa ịnụ gị, ọ bụrụ na nne gị na-eji ije di, ọ bụrụ sọsọ gị nwa ga-aja osibi na-eje ebe nwoke anụba gị. E nwere ndị ya eso wee gbaa akaebe, o nwere ndị nwere oke, ndị a ya enye oke. Ọ dị ka nwoke ji ịnụ nwaanyị kịta, ọ gbara aka ya na nne ya esoro, ya na nna ya esoro, ya na ụmụnna ya esoro, o nwere friends and relatives ya na ya so, sọsọ ya nnọọ jelu nnọọ bata be mmadụ si ya na ọ chọrọ ịnụ nwa ya, gị nwe ihe ekwe ka ọ nụọ nwa gị. Ọ bụ na mmadụ jelu nnọọ ụta anụnwa bata na be gị ka ọ nụọ nwa gị, o nwere nne ya esoro, nna ya esoro, o nwere nwanne ya esoro, o nwere ụmụnna ya so, ọfọzie ndị ikwu na ibi ya so, ọjọọ soje bịa be gị si gị ọga na ọ chọrọ ịnụ nwa gị, kpọrọ nwa gị kpọnye ya. Ị ga-ajụgodo onwe gị dịkwasha na onye a bụ mmadụ. Ọ bụrụ ife ya ajụ, o nwere ka such marriage ga-esi wee hold n'ala Igbo a. Ị na-aghọta? Otu a ka ọ dị na ndị mmiri. Ọlụ dibịa bụ ife ndị Igbo na-akpọ akaebe. A na-eme marriage n'ala Igbo, a na-enwe intermediary, the third person. Ihe a na-akpọ ya bụ onye akaebe. Onye ọ bụ ọlụ dibịa. Onye akaebe na marriage n'ala Igbo bụ mgbe a na-enwero fon, bụ onwe ife ndị nke nwoke chọrọ izibe ndị nke nwaanyị, na onye akaebe ka a ya ejezie, o jezie ndị be nke nwaanyị. Otu a ka ọ dị. Ị na-aghọta? So na bifo ijebe si na anyị na-eji alụ ọlụ mmiri ka ihe afọ isi n'ịlụ ọlụ mmiri ọgara, maka na ọtụtụ unu n'ebe a na-ere m anya che na ọlụ mmiri ka a na-alụ unu, a na-ekpere unu ire ọma, na-eri ego unu, because gịnị? Nọọ ife unu chọrọ ịnụ ka a na-agwa unu. Ndị mmadụ ada like eziokwu, people ada like the truth. Onye isi ya jiri nwayọọ nwayọọ mezibi ihe dị n'ụzọ ya. Ọsọ ife a niile ka onye ndidi na-eri azụ ukpo. Ọsọ ife a niile ka ọ ya bụ omebe kemgbe ọ ya eji wee mechakwa ya. Mind ya niile, attention, focus ya niile adị na ndị mmiri. Ichefu na chi gị ga-eso wee jee kwụọ ngọ mbọsị ahụ. Ichefu na ndị ichebe nna gị na ikwu nne gị ga-eso wee jee kwụọ ngọ that day. Ichefu na arụsị na-eso gị ga-eso wee jee kwụọ ngọ that day. Ịmarọ iche na sọsọ gị na dibịa ibinye ikpọrụ dibịa ije na mmiri jeje rụọ ọrụ mmiri si m na ọ ga ị arụkwakwa ya ole si mee ihe ka o si wee kwesị ịdị. Aka m bụkwa onye nke gị, Agbaraoma Uzommiri. Ọ bụrụ na o nwere ife na-agbagwoju gị anya gbasara ife nkụzi tata, ma ife ndị na-akụzi na mbụ, ma gbasara ọdịnala Igbo, biko ma ọ na-ịchọ ka agbalụ gị afa, send alụ m meseji na 070-373-11663 ngwa ka emesịa.